biko onye isi la onye ngwụrụ nọ na ụgbọala na-eme njem. Onye isi achị ọchị si onye ngwụrụ la ọ dị ka nwaanyị mara mma jurula moto a. Onye ngwụgharị atụgharịa jụ onye isi olekwara otu isi mara ala ụmụ nwaanyị mara mma nọ na moto a. Biko isiokwu m n'ụbọchị nke taa egbughị n'oge bụ ntanta, n'okwu bekee procrastination. Nwa bekee lere ya shegala procrastination is the lazy man's apology. Onye Igbo werete shegala ntanta akwado ụlọ. Ntanta ya isiokwu m. Ihe m kwelachiri utu ya ka wụla onye Igbo na-eme ntanta. Mana anyị ga-atọ ya atọ, ana m abịa. Aha m bụ Mkpachukwu Ojagbo. A na-akpọ m Ojiọfọ. Abụ m onye olu okoro nke dị na ọmahịa n'obodo nke Chineke. Ntanta ya isiokwu m. Ekelere m ọha nweze. Ekele m ndị nze m ọzọ, ekele m ndị dibịa na-agba aja ma ndị na-agba afa ma ndị mgbọrọgwụ ma mkpa akwụkwọ Ojiọfọ shi onye chiri ya zere. Ọ ga-adịrị Igbo la mma. Igbo mma mma n'uwe. Ntanta. Onye Igbo amatala ugbu a na omenala ya ọ hapụrụ adịghị ya mma n'ahụ. Ịbụrụ onye Igbo, achọrọ m ka ị mara na mgbe nwa bekee bịara n'otu ihe ha gwere anyị na nkwa bụ na ọ bụrụ na anyị hapụ omenala Igbo mewe nke nwa bekee, n'udo ga-adịrị anyị. N'udo ha gakwutere na nke ha wetara ga-adị ụtọ karịa nke anyị nọ n'ime ya. Ịbụrụ onye Igbo jụọ na onwe gị sị ụdị udo dị n'oge nke ndị nna nna anyị ha, ma anyị nwanyị na-ahụta ụdị udo ha. A sị m na nwa bekee yikwere anyị na nkwa mgbe e nyere anyị akụkọ ha, si anyị na ọ bụla anyị kọwa akụkọ ha soro akụkọ ha, n'udo ha gakwuru mgbe ahụ na nke na-aga ịbịa abịa ga-aka mma. Ọ bụ gịnị mere Igbo ji na-eme ntanta? Oke ọ bụ emeche kpewere Chineke. Otu onye akwa egwu jụọ si emechaa ndị ụwa ọ ga-abụ ole mgbe? Ọ bụrụ na ị nabatala Kraịst, achọrọ m ka ị mara na onwe ndị nabatara Chineke. Ndị Igbo na-anabatala Chineke. Ntanta lakwadolo. Mgbe ọ dadịghị, ọ bụ ugbu a ka ọ dịrị anyị laghachi n'omenala Igbo ka ọ dịrị Igbo la mma. Ọ ga-adịrị Igbo la mma. Ojiọfọ kelere Igbo. Igbo mma n'ụwa.